atụrụ anya ọdịda akwụrụgo ọnụ. Osisi atụrụ anya ọdịda akwụrụgo ọtọ. Osisi atụrụ anya ọdịda akwụrụgo. Osisi atụrụ anya ọdịda akwụrụgo ọkwụrụgo ọtọ. Nwanne a sị na osisi atụrụ anya ọdịda akwụrụgo ọtọ nụ. O wee bụrụ nwata Egbo Prince Million Odogwu bụ na Kano Enugu steeti osi eje osisi atụrụ anya ọdịda akwụrụgo na-eme oke ose bụrụ osisi atụrụ anya ọdịda akwụrụgo ọtọ. Ome mma na mma ya nanụ, ome njọ na njọ ya na osisi atụrụ anya ọdịda akwụrụgo ọtọ. Osisi atụrụ anya ọdịda akwụrụgo ọnụ. Osisi atụrụ anya ọdịda akwụrụgo ọtọ. Aye ijenu Prince Ezoemu Egbo Prince Ezoemu akụkọ maka Prince apụtago ọnụ. Anya ọbụla chedo m ntị n'onu. Akụkọ maka Prince apụtago ọnụ. Egbo Prince Million Ezoemu nnume ekele. Akụkọ maka Egbo apụtago ọnụ. Anya ọbụla chedo ntị ka ọ nụrụ. Bọna ata ụwa onye malụ na ọ ga-eme, onye malụ na ọ ga-adị mma. Prince Ezoemu unu m ekele gị mgbe na-ata ụwa onye malụ na ọ ga-adị mma ka nna ajụghị. Odogwu gwụrụ akwụkwọ ka esi agụ akwụkwọ. Prince nwanne m ezienụ na ọ gụrụ akwụkwọ ka esi agụ akwụkwọ n'ụwa. Ọ gụsịrị akwụkwọ wee chọrọ ebe ọ ga-alụ. Ezienụ na ọ gbara ụbọyị. Prince na ọ gbara ụbọyị gbasa nwa bụ ụbọyị. Ezienụ na o nwere isi. Prince na o nwere isi. Prince Ezoemu unu m ekele gị ilotokwe mgbe na-alụ Messi. Prince Ezoemu mgbe na-asa abụ Messi. Onye ma na ọ ga-adị mma Prince ka nna agwa ya. Osisi atụrụ anya ọdịda akwụrụgo. Omemma na mma ya nanụ, ome njọ na njọ ya na. Prince unu m ekele gị Egbo Ezoemu unu m apụta ọzọ. Wee na-ata ụwa gị onye malụ na ọ ga-adị mma n'ụwa. Wee na-akwa baro Prince Ezoemu onye malụ na ọ ga-adị mma. Wee na-agba abọghị onye malụ na ọ ga-adị mma. Wee na-alụ Messi Prince Ezoemu onye malụ na ọ ga-adị mma. Nwata bụ ijenu ọgwa n'ife nwoke fụrụ ka eji ekwu ya. Ife mere ka eji ekwu ya nwanne. Onye anyị na-ekele bụ Egbo Prince Million akwụ nwata ward of Amiri na Kano Enugu steeti. Nwanne dị namba nke ndị Anam na India. Millions osisi elela anya ọdịda mana ọ bụrụ gọtọn. Ọkwa ịma na mmadụ abụrụ Chukwu. Igede osisi atụrụ anya ọdịda akwụrụgo ọnụ. Onye ọma
Prince Oyoma, Kambogi Oyoma, Prince Oyoma, Katuogi Oyoma, Prince Oyoma, Oyoma. Aye ijenu, Princess Wanam, when na baboy, Oyoma logame, when na lo mercy, Princess Oyoma, Oyoma loga de mao. Which bedroom Odogo na India which below India called the Patego India called the Patego Kuchimeleze on here Risuno Mekelegi even in a Walogo Dogu Uwadogi order. Ese no na neku no kuo uwa lo iyoda Ebo Prince Onu mekereji Ebo dogu Oliego no kego Ogala welo be sale Prince wan le mau Gina chige de wen bawo Iwe kutele ko gemme Ifu e Catholic ogemenu Ambaya dele ahụ Princess Oyemo OSISI Atụlu Anya Ọdịda kwụlụgọ ọtọnụ echiche ndị ilonu dezienu n'ọbụ na nkịtị iwe ndị lolola ga-azịlewa Princess Oyemo echiche ndị ilo bụ na nkịtị akụ millions oli ego n'ụkọ ego mana esokwu onye anyị na-ekwu okwu ya bụ Egbo Prince akụ million ọkwa gụwa akụ nwata wan na Nwiri na Nkanu Enugu steeti nwanne dị na mba nke ndị Anam na India akụ millions OSISI elela ya ọdịda mana mmadụ abụrụ Chukwu Odogwu Desenu na mmadụ abụrụ Chukwu Desenu na mmadụ abụrụ Chukwu Prince nwanne m Chukwu egoziwo gị onye chi mere eze ga-echi eze ka ya bụ Prince onume ekene ego Ekwuma na aba na Enugu steeti ebele anọ na Nkanu dị n'Enugu steeti ya bụ maka onye Princess Oyemo nwabala akụ n'ikolobia ọkwasị na akụ dị mma n'ikolobia ego bụ mma nwoke akụ dị mma n'ikolobia Princess Oyemo ịbụ akụ nwata odogwu nwanne dị na mba igede nwanne dị na mba ndị ọma Oyoma Prince nwanne dị na mba nke ndị Anam gị na ndị Anam na-adị na mma gị na ndị Anam na-emego Anam bụ ndị ohi gị iwere mmadụ na Anam Prince onume ekele gị ijo Omemma na mma ya nanụ asị na omejọ na njọ ya nanụ onume ekene gị Prince ịsụkwa ka kenele gị Mrs. Egbo Amuche Roselyn eze nwanyị na ime Chineke nne mụrụ Prince millions mekene gị Ice aye ezinne onume ekene gị abụọ mụlụ ọmụmụ mama onume ekene gị ala na-azụ nwa
unu mekele gị Amuche Roselyn eze nwanyị na ime Chineke nne m lodogwu ala na-azụ nwanyị Amuche unu mekele gị nne ịbụ abụọ mụrụ Prince Oliego n'ụkọ Prince ebute gị ike na-achụ ụwa bụ ego Prince Oliego n'ụkọ ego Prince ka aka na-esi nne gị ya bụ Amuche Roselyn eze nwanyị demme eze nwanyị n'imeju ala na-azụ nwa nne mụrụ Prince ga-agba n'iru ọmụrụ nwa ga-eli aka nwa ya amụrụ nwa zụọ nwa ya ị ga-eli aka nwa ya onye tara ahụ ga-eli afọ ọta ichocho ya unu mekele gị Prince ka nne tiri egwu ezi ọhịa mụ ya bụ akụ millions odogwu bụ na Nkanu Enugu steeti ndị ọma ebe o si eje India ka ọ na-alụ jebile odogwu na India ka ọ dị bute Prince ezi ọhịa mụ Ugochi mere eze gaba n'iru onye chi mere eze ochi eze mara eziokwu Yesu aka nkenelu gị Injinia Sunday Egwu U-Square ezi nna mụrụ Prince millions ede nwoke afọ na ezi okwe amịrị Isoni yai mekene gị ezi nna bili unu mekene gị abụọ mụrụ Prince si mụ kene yi ya bụ Injinia Sunday ya bụ Sunday Egwu unu mekene gị Ugochi mere eze onge Chukwu gozie gị ala na-azụ nwanyị unu mekene gị ọmụrụ nwa ga-eli aka nwa ya ọmụrụ nwa ga-eli aka nwa ya ala na-azụ Prince si mụ kene yi onye chi mere eze ga-echilile eze unu mekene yi Esukwa ka nkene your lovely sister Egbo Elizabeth onye na-achị kedu maka Egbo Chidimma ya na Esther Egbo Faith Mmesoma the youngest nurse kedu maka Egbo Favor oyili nne ya mekene osisi atụla anya ọdịda gwụrụgọ osisi atụla anya ọdịda gwụrụgọ osisi atụla anya ọdịda gwụrụgọ ọtọ ome mma na mma ya nanụ ome njọ na njọ ya na ive kachara ka ọ ga-emeluchi Prince unu mekene gị Prince ezi ọhịa mụ ya bụ odogwu n'India Ugochi mere eze n'India ụdị ego n'ụkọ ego Prince nwanne m na onye chi mere eze ochi eze Prince nwanne m Prince ebutewu ike na-achụ ụwa odogwu n'elu ya bụ ego kwadị na asịrị ike na-achụ ụwa bụ ego nụ o wee bụrụ maka Prince ka anyị na-egwu okwu ya Esukwa ka nkene your lovely brother Egbo Chidera Bernard Millions the able engineer and the able wisdom Nnamdi like father like son mekene aye
ijenu onu mekele gi ebo shidera go shimeleze onge ebo onu mekele gi wachi melezi nwao ya bu chubu dera deze no lo desigo ibe shidelo de woya ibe shidelo de woya o press se mo kenegi keduma ka wisdom emna no one negi onu mekele ya Yab like father like son. Praises in a lake and there. No got the leg in a mouth. On your mind, I'm bogging on your mouth. Praise on your mouth. I'm bogging on your mouth. Praise on your mouth. On your mouth. Akuwata on your mouth. Praise on your mouth. Millions on your mind. Praise on your mouth. Millions on your mouth. Praise on your mouth. Ice. Remember na Maya nan. Praise one OSISI ATULU ANYA ODIDA kulogoto. Eshendi lagaze. Iwe ni lolo lagaze wao. Ese no no na kete. Praise one praise. Ebo praise. Make a day. This one again. Chibike arum black gold exclusive amu ine flora wow na new day best MC na India mekene ayoma chubu ike chibike si ime chibike emo warumo onu mekeleki oshimeleze kawaniru yebu the black gold yabu exclusive press one mau press say na lekene oya de loge na mau yabu one de number ijojo ya yabu kendi Anam onu mekeleki irumaka ofochimuzo CEO God First Enterprises, dealer of all kinds of fishing equipment. That container, Ogwete, main market, Enugu State, Mekele, OSISI ATULU ANYA ODIDA kulogoto. Doya delimau. Anyama for one mao chuku buzo gaba niru bris million odogu bris semo kene OSISI ATULU ANYA ODIDA kulogoto eshendi lagazelewa ofondi unu mekelegi arobela ijenwe unu mekelegi anyama bless yabu blessing wo onu mekeleki ochimeleze onge oge exchange yabu osigbo ndu nwa odogu na palam ude India abalu sengene odogu ni su yaba mekene yini odia OSISI ATULU ANYA ODIDA kulogono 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 aye ijenu princess wanam uliego nukego ogala welo be sale ogala welo be sale amboge oyoma o prince oyoma katuogi oyoma akumata oyoma prince oyoma aku millions oyoma prince oyoma aku millions oyoma wait
no dia Ruma Kasani Don Otos Esiwa amụrụ na Abia State Clean moto emog tested and trusted Asia moto kitu ekalesia ekele isi welu ugwenetu unu mekere gị isi welu ugwenetu onye ọma sọne nwanne m ahụ unu mekere gị Sunday McDonald Sunday Sunday McDonald Motors Yabo ji moto mo Princess mo kenei oga dele mma Princess na lekene oga dele ge na mma o Ichi kile moto mo Princess ge na lekene ebo Prince One the number can be Anam Rimata Nguri Also Papa Keyi Ekeneyi Papa Nduwabu Udenebo Wow Odogu na Mbaku Enugu State India Mekeneyi Endu Dodogu Anyoma Mundi Monsoe Onu mekere gi Avo mulu kevi Ibu papa kevi Ijojo ya Onu mekene Ibu denebo na wa Yavo na mbaku Enugu State Ibu Dodogu ni India Princess again a lekene oya de loge na mao Dabo Prince millions Prince Olego no kego Wachi meleze gabaniru Kwego zigogi Onye tala ogeli avotale Alona we Eliena Osisi atụla anya ọdịda gwụrụgọ Osisi atụla anya ọdịda Osisi atụla anya ọdịda Osisi atụla anya ọdịda gwụrụgọ Laikene gwe Prince Calistus Ụzọ Youngest money One Ogu na Alude India Yesu afọ Na Amuri Enugu State Omasie Isu local government Ekeneyi Onye Chimeleze ga-echi eze Eze ka ọ ga-abụ Prisonu Mekeneyi Kakenoyemu Nyabo Calitus Uzobi Wachimeleze Gabaniru Youngest Sonu Mekeneyi Nyabo youngest money one Nanude Sonu Mekeneyi Nyabo Esiwa Muri Nyabo Omazie Isu local government Wachimeleze Gabaniru Noga de loge na mao Princess Mokeneyi Noga de loge Osisi atụla anya ọdịda gwụrụgọ ọtọ Ijo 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 Wait Osisi atụla anya ọdịda gwụrụgọ ọnụ Osisi atụla anya ọdịda gwụrụgọ Echiche niile obu na nkịtị Ebo Prince Ọ ga-ala wele obi salisali Odu Mekenegi Nwanne de na mba ke ndị Anam Olego na ụka ego Ebe isi nweta ọgọ mee Ka Chineke gwọọ ya ụgwọ ya Na ọ bụ Chukwu na-ahụ ụgwọ Onye chụrụ aja na analụ ngosi Prince nwanne m Ebo Prince Ijonjo ya Onu
mekene gị kedu maka Chinedu Agwaọlụ Edu Black Achimeleze na India Odogwu na Mmiata obodo eze mekene gị akenekwe ezi Oliakwe Jennifer Agwaọlụ Simple Madam mekene gị ezi Ogelebuno ayọma Chinedu Gbamma Agwaọlụ Chinedu Agwaọlụ Edu Black ka nwanne osisi atụla ya ọdịda kwụlụgọtọ osisi atụla ya ọdịda kwụlụgọtọ Achimeleze obele onye Chimeleze ga-echi eze ya bụ Chukwu na-edu m Agwaọlụ Edu Black nwanne m Princess m kene gị onye aka m Chinedu onye Mmiata obodo eze ka isi ejenu India kena alụbatacha esika kena Oliakwe Jennifer nwanyị mma ya bụ Simple Madam ezi Ogelebuno nwunye Chinedu Princess m kene ya ndị ọ ga-adịle mma osisi atụla anya ọdịda kwụlụgọtọ osisi atụla anya ọdịda kwụlụgọtọ onye tara bụ ego osisi atụla anya ọdịda kwụlụgọtọ alụ na nwe elie na igede anọkwa anyị ya kedu maka Chinedu Nzedigwe na Chapura India ezigbo Mmiata obodo eze yesikwa ka akene nwanne ya onye ka area guy landlord ike na India ekene anyọma Chinedu Nwanzedi onu mekene gị wipon nwanne mma o Princess gị na ala ekene ọ ga-adịla oge na mma osisi atụla anya ọdịda kwụlụgọtọ echiche niile a ga-azịrịwa onu mekene gị nwanne ya kachi onu mekene gị onye ka esi nwanne m eri akị na-aza landlord gị bụ abụọ Princess gị na ala ekene odogwu na India area na ọya adịghị mma onye Chimeleze ga-echirila eze nwa ya pụrụ ịbịa osisi atụla anya ọdịda kwụlụgọtọ osisi atụla anya ọdịda kwụlụgọtọ omekere gị osisi atụla anya ọdịda kwụlụgọtọ kedu maka eze Ugochukwu Gabriel Asap World odogwu na Istanbul Turkey esi Uwan na Rozeze onye ego Wan na Turkey Princess na nkene gị Egbo Prince onye egwu jiji Enugu ijenu eze ezuoyi mee eze ezuoyi mụ onu mekele gị eze Ugochukwu ya bụ Asapụ odogwu n'ala Istanbul Turkey ka ọ n'ala obele ebe ọ dị kpata ego Princess gị n'ala ekene ọ ya adịla oge na mma Ugochukwu goziri ome mma na mma ya na ome njọ na njọ ya na egwu nji esiri ọnụ egwu ji ahụ ụwa mma onye nna abịala egwu a Igbo nwanne m Igbo
chimeleze gawaniru onye chimeleze ogbochi eze chiwe mewe oge eze egbochi ekelechi onye chimeleze ọtụọ mma ugwe mego oge eze egbo nwanne m ọ ga-ala were obi salsale a na-elere mmadụ yesukwa ka m kelele gị nna m eke obodo OPEC Global Enterprises, dealers of all kinds of food and the accessories, Odogun na Lagos State, Ọchịrị Ọzụawa na Kano, Enugu State. Osisi atụla anya ọdịda gwụrụgọ ọtọ nụ. Osisi atụla anya ọdịda gwụrụgọ ọtọ. Presi nwanne m onye chimeleze ga-abụrịla eze. Ka nkenekwe Ọkafọ Ifeanyị Chukwu aka youngest landlord Odogwu na Kano nke n'India. Ọkafọ Ifeanyị Rochukwu onume kene gị Princess m kene gị aka youngest landlord onume kene gị Chimeleze na Kano ọya dị mma isi gwelu ugwere etu egbo Princess gị na lekene ọya dele gị na mma onye ebula egwu ebugo egbo Prince onye ebula egwu ebusigo onume kene gị Chukwuemeka ike Aki Ndola na India Odogwu na Umuchu this one Ankene well his lovely brother Obaino na Umuchu ekele yenu onye chimeleze chigeze Princess Oyemo Irumaka Chukwuemeka ya bụ Chukwuemeka kedo Akindola onume kele gị ya bụ Odogwu n'ụmụ Chukwu Anambra State esi ka nkene nwanne ya bụ esi nwanne ọba anyị nọ n'ụmụ Chukwu ọ ga-adịle mmadụ onume kele ọ ga-adịle mmadụ chukwuma Dominic eze egwushi Odogwu na Nelo esikwa ka nkene esi nwanne ya nwoke ije egwu Anedo ike na India ekene yi osisi atụla ya ọdịda gwụrụ ọnụ chukwuma Dominic onume kele gị eze egwushi nwanne m uche ezigbo onye Nnewi ọ ga-adịle mma nwanne m onume kele gị ka nje kele ezi nwanne gị ije egwu Odogwu na Anedo ya bụ Odogwu na India Chimeleze gaba n'iru Princess gị na lekene egbo Princess onume ekene egbo isi ọhịmụ Chimeleze gawa n'iru kedu maka Mr. Egbo Ifeanyị Nicholas Sakos na Yaounde Cameroon dealer of all kinds of food associates Odogwu na osisi atụla ya ọdịda gwụrụgọ ka nje kenezi nwanne Mr. Egbo Ifeanyị Nicholas Chimeleze gaba n'iru Princess gị na lekene
oya dele oge la mma ankene kwe Frank Wabeze Aro Okuloka na Abatete member Unicorn Social Club of India ekene yunu Frank Odogwu Frank Ezuoime Wabeze nwannem Ugochi Meleze oge Frank Aro Okuloka Dabo Okuloka na Abatete OSISI Atulu Anya ODIDA Okulogoto member Unicorn Ijojo ya Onu mekele Wachi Meleze na India Mema na mma ya nano OSISI Atulu Anya ODIDA Okulogoto OSISI Atulu Anya ODIDA Okulogoto Onu mekele Kedu maka Prince Anayo Anayo and boy of New Delhi, India. Odogu Press Anayo Chukwuma Anayo Odume Kenegi Princess Oyemo Odume Kenegi and boy Ebo Princess in Alekele OSISI Atulu Anya ODIDA Okulogoto echiche ndị ile agaziriwa Ebo ka nne tilewa Odogwu akụ ya bụ akụ millions Ebo Chukwu na ya lọgị onye chụrụ aja ya na ngosi onye tala wee elia ghọta ya ka ndị bịara egwu ahụ unu mekere gị OSISI Atulu Anya ODIDA Okulogoto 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 Irumaka Abacha Oyama Odogwu na New Delhi Chairman Amuri Town Union India from Amuri, Kano, Enugu State. OSISI Atulu Anya ODIDA Okulogoto Abacha Ezuoime unu mekele gị Abacha Oyama Abacha Oyama onye bụla ebubo Odogwu na New Delhi Chairman Amuri Town Union unu mekele gị Odogwu na Amuri ya bụ na Nkano Enugu Steeti ndị ọma igilige unu mekele OSISI Atulu Anya ODIDA Okulogoto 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 Irumaka Ike Chance Agbakpo Dike Ibo na Amuri Odogwu na Nkano Enugu State member Amuri Town Union India ekene yi mara ezokwu Odogwu ike nwanne m ahụ ike Ezuoime ike mụ Charles ike Charles unu mekene gị ike Charles Agbakpo Dike izu agbalịa ya ahụ nwanne na asị na Agbakpo Dike izu agbalịa ya mekene yi Agbakpo Dike izu second na Amuri Agbakpo Dike izu Oyama Ijojo ya onye bụla ebugo onye bụla ebugo ọ nwere Chukwu na-eme eze onye Chimeleze ga-echilile eze onye njije Enugu Steeti onye Egbo Prince akụ nwata ndị ọma o nwanne dị na mba nke ndị Anam nwanne dị na mba ndị ọma
osisi atụla anya ọdịda kwụrụ ọtọ osisi atụla anya ọdịda kwụrụ anyị kenekwa ifeanyị akwọba ọgbụgba aka dọbuli odogwu na mgbe omere ọra metiti anam ike na india mekene ifeanyị ezi anyị mee unu mekene gị ifeanyị akwọba ọgbụgba ifeanyị akwọba ọgbụgba aka dọbuli odogwu bụ n'ụmụ omere mụ n'ọra metiti ibe odogwu na india egbo prince egbo signala ekene osisi atụla anya ọdịda kwụrụgọ osisi atụla anya ọdịda kwụrụgọ osisi atụla anya ọdịda kwụrụ akụkọ maka prince apụtago egbo prince mgbe nna ata ahụ onye mara ebe ga-abụ mgbe na-alụ ụzọ onye mara ebe ga-abụ mgbe na-agba abọghị onye mara ebe ga-abụ mgbe na-awụ kọnkriti onye mara ebe ga-abụ ife niile nwere oge nwanne m ya ka m ji tie n'egwu ụgbọala oge ọda ụgbọala oge ọda ya ka iji metra wenabụ india jebi india ka ịlụsi leba iseba ụbụrụ ikike onume ekele gị ibe nne mmadụ ga-abụ na ọ dị Chineke n'aka onye mara ebe ọ ga-abụ kedu maka ụbaka azụbike na meke aka emidol odogwu bụ na india son of ụmụ omerimu ọram etiti na Anam ezi ụbaka si ike nwamụ nna m eke onu mekele gị anya hụrụ ụlịala ya eke emidol onye ọrịa ma ọbẹ nwanne m onu mekele gị ya bụ na ọrịa m jojo ya ose ede hiyo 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 wait iwere ezio ya bụ egbo dike wachi mere eze prisi nwanne m prisi onume ekele gị osisi atụla anya ọdịda kwụrụgọ osisi atụla prisi nwanne m osisi atụla anya ọdịda kwụrụgọ osisi atụla anya ọdịda kwụrụ echiche ndị na-agazi osisi atụla anya ọdịda kwụrụ onye esi mere eze jiweze osisi prisi eze ọhịa osisi atụla anya ọdịda osisi atụla anya ọdịda kwụrụgọ osisi atụla anya ọdịda kwụrụgọ prisi onye ọma agbọ gị onye ọma